Distinguished Senator Ifeanyi Ubah bụ nwatakịrị Chukwu goziri na amamife zuru oke. O wee invest a lot na Anambra State mana Nigeria bụ okilikili, employ a lot of youth. Bụkwuru onye dị easy ndị mmadụ ilu nso, ọ bụrụ onye na-akpa oke si na ya nwere ego ka ọ bụ na ya bụ nnukwu mmadụ. O ife niile bụ qualities anyị fụrụ n'ime. Like if I na-ekwu 2 days ago na our own forum, I say James Breaker couple. Ọ bụ a young man na-eme a lot of things na na-ekwere omume. Oge o wetara YPP ọ dịka egebi, ọ dịka ya kwapụ, ọ dịka onye gara aga. At the end, YPP buliveba na ọnụ onye ọbụla bụ onye Anambra, YPP. Oge o siri apụga ike win election, ọ dịka egebi dịka ga-akwapụ. Oge ọ batara ozugbo asị na mmanwụ abatawo n'ọgbọ. Everywhere game change ozugbo dịka si Ronaldo na-abata n'ọgbọ ọgwụ ịgba bọọlụ. So onye anyị na-eso n'azụ bụ nnukwu mmadụ ka ọ bụ ndị nnukwu ebe a bụrụ ndị ofeke mmadụ na-agụlụ iri. Onye ọbụla nụrụ odogwu aluta n'ifi ọnwụ dị iwe ife Ifeanyi no maka Imavila Point, who is the highest investor in hotel and tourism na Aguleri. Villa Point ababa hotel oive ahụ eji ama obodo ka ọ bụ nnukwu maka Obinna ndị iwe. Onye a ga-amakwana na anụ ndị odogwu na-asọpọtụ Senator Ifeanyi bụ o mere eme yesterday na ndị ichie niile, ndị odogwu niile, ndị ojiana dị n'akwụkwọ na-atọ dị na Aguleri wee soro anyị buli ịgba bịa si na ebe ọ bụ na enwere a lot of aspirants, why not go for the best? And ebe anụgo na ntị kwukwuo n'anya. So onwere onye akpụnyere nnu ọnụ ọbụchapụ ya ihe abụ the best chọba nke a na-asị gị na ọya dị mma na ọya dị mma. Ndị be anyị achọrọ ka etebe ka ọ wee lụọ ibe omenile bụ na no need itest ibe ma ọ try itesie nke na-akpọ ka gị mma nke a itest trust. And our distinguished senator na-achọ ịzọ ọkwa ọchịchị n'okpuru YPP bụ onye mepụtagoro sineti nke o jere eje. O mere ọtụtụ ibe. O nwere oge emechiri afa ndị Igbo na Aladikpọ. Anyị nụrụ ka o si wee bata nye abụ onye izizi batala na bịa ozugbo jee tọk otu Anambra State gọọmenti. So many things ka ọ na-eme. Ọ bụrụ na osi ike ọ ga na-eme EndSARS protest. O nwere politishan na-apụta ilo. O ife niile a mere anyị ji wee sobie. O nwere politishan anyị fụrụ ọbanye ọkada bịa kwụsị ụmụazị sịba no don't burn the police station. Anyị na-awọchi ya na social media. Anyị abụrụ ndị agụụ, ndị niile nọ ebe ahụ ndị agụụ ndị niile rijuo afọ fa wee bịaba na dị ife anyị bịara ka anyị na-asị where are the areas anyị ga-enyere gị aka ka ị wee chịa Anambra steeti maka na anyị fili nọ nke ga-abụ nwanne anyị hand over to you idozikwala Anambra wee na-agakwa n'iru. That is our reason anyị ji wee bịaba. So na anyị na-abịasi ike na-azụsi ọkpa anyị na-ana ike si na egwu a na-atụrụ afọ o buru ụzọ even the youth chọlịa because ị na-anyị bụ omere Ifeanyi Ubah FC, the only privately owned club nọ na Nigerian Premier League today. Ifeanyi Ubah Stadium. These are the reasons ndị youth ji wee sị nya bịa ka ọ bịa chia gara ma na ọ bụ na Ifeanyi Ubah nwere ike inwe a club nọ na Nigerian Premier League na ọ chịbakwa Anambra State na Anambra State ga-agbagote na sports and entertainment. Ị na-afrokosi ekpo ndị na art film ọkpọ okwu abịa na-enwe anwụlị. All this entertainment, these are things all contribute to make our current governor ji win here ọchịchị oge ọ na-agụ second tenure because onwe mgbe ọ bịara ọ dịka ga-ebido ka akwapụ oge ọ batara ozugbo asị na Ifeanyi Ubah abatakwa game change ozugbo. So that is our reason anyị fụrụ ya n'anya because youth niile nọ na Anambra steeti fụrụ ya n'anya and ọ bụ onye ga-abụ olie ocheta ụmụ ogbenye. So the youth chọrọ ya chọrọ onye bụ an-elite ya dị far from them na onye ọ ga-abụfa mma aka afụ onye ọ ga-abụ n'anya afọ asị ọ dị akpa oke ịbịa na geti ọ dị open afrọm big man na-abụ bịa na bie ọ na-atụrụ ụjọ maka ndị ori egwu onye. Why? Because o nwere onye ọ na-atụ ụjọ ya, o nwere onye mejuru. But ọ bụ na ime ihe ọjọọ ikpochie geti nwee geti ruru 100 aga first one aga second one gaa third one ndị ama eju but ịbata bie dị open ụmụ ogbenye na-abịa na-apụ ọkwa na ụdị mmadụ anyị chọrọ. So anyị na-ayọ ndị Anambra steeti, ndị ntorobịa, ndị okenye, ndị ichie, ndị Anambra South, ndị Anambra North na ndị Anambra Central ka anyị kwado nwanne anyị nwoke bụ the distinguished senator Ifeanyi Ubah ka ọ chịa Anambra steeti maka na anyị ma na ọ chịkwara Anambra steeti na ọ eme ọfụma maka na charity begins at home. Okporo nke o mere as a senator mmadụ ọ na-eke emeli eme okporo nke o megoro so far
mere ji nye recognition even na Senate mmadụ ọ na-ekele mie. So obodo nke o mere na Senate adịghị enough for us bụ ndị Anambra ịma na ịrapụrụ ya Anambra or attract a lot of investors into the state. Ọ bụrụ mmadụ na-achị steeti ọ na-extort ụmụ ogbenye kama not to attract foreign investors, which he has been doing. The foreign investors will come to Anambra State, invest in Anambra State, boost our economy. Or a label, the madman and not. So, only a lot of qualities I forgot in him. Melai Juese, Kaedia, Kaekwadia, Kodozie, Anambra State. Never alone.